JeriQ na Rord biko nu ayo ka m na-ayọ JeriQ gwara Rord dropụrụ anyị hit na biko kwanụ maka ịgwa m mega expect ngalaga zụrụ mpi my guy ebe gebere nwe osu m gara zụrụ mpi my guy lay a zilot so that by the time get here n'ụlọ key aside ma bulete the volume wole the volume 200 so they go bido ngana no ogbe kill it bad man biko nu ayo ka m na-ayọ unu dropụrụ anyị hit ndị Aba na-ayọ ndị Igbo na-ayọ from the east biko nu I want him chọrọ JeriQ na Rord biko anytime unu ga-give me this hit unu chefula Ofour2 cartel unu feature am that man feature am that boy feature am that guy all my senior man biko nu ayo ka m na-ayọ so by the time ga-anụ ogbe kill the bad man akwa anyị ya biko nu ayo ka m na-ayọ biko nu feature unu drop anyị hit a the campaign zutere zilot so by the time get here aside bulete volume up anyị ga na-anụ egwu hit ndị Igbo ọ ga-agwodi one ọ ga-top one na Apple music top one na Africa biko ayo ka m na-ayọ biko nu feature onwe unu thank you.